ekele m unu tata apụtakwa m gụnye ka igwilo ka si egwunye unu mara nwanne nwoke nke a na-akpọ Maazị Uchenna Ijegalu. Abịakwala m taa iwetara unu ihe ahụ na-achọ ige, mana ile anyị n'akụkụ m ihe abụgbara ofu maazị nwafọ Igbo ihe ndị Igbo na-atọ ụtọ, maka anyị mana ngwaburu unu n'izu gara aga na mgbe ọbụla ekwutere ihe gbasara ndị Igbo ọ na-adị m nnọọ ka onye na-alacha mmanụ aṅụ, mana taa ile anya n'akụkụ ya abụkwa maazị nwafọ Igbo nọ n'akụkụ ọ ya aka mma na o ji ọnụ ya wee kọwa onye ọrụ, n'ihi na ihe onye ma maka ya ada akụziri ya. Nwanna biko kọwara ndị Igbo onye Igbo bụ Igbo ekene m unu. Aha m bụ ESB Sir Vincent Agbon. Ọmụ abụ odeakwụkwọ ndị Igbo na Kaduna. Ana m asị na ihe ọbụla gbasatara ndị Igbo bụ ihe na-atọ onye ọbụla ụtọ, kachasị anyị nwa bụ ndị Igbo, n'ihi na anyị agaghị ahapụ ịza afọ anyị zaba afọ ndị ọzọ. Otu a ka ọ si dị, unu anụgo ihe ọ kpọrọ afịa Maazị kpọọ ya Sir Vincent Agbon, ya bụ ode akwụkwọ ndị Igbo dum na Kaduna nke anyị na-akpọ ICWA, Igbo Community Welfare Association nke dị na Kaduna, ya bụ ode akwụkwọ SSG. Ka o si na-adị na-ebufu oge unu mara izu gara aga anyị tinyere ọnụ na ugwu nke ndị bekee na-akpọ respect. Nwoke si kọwa ya mana ọ na-adị mma maka na sị na agwọ ofu onye fụrụ na aghọ eke. Ọ na-adị mma ndị okenye bata atinyekwado ọnụ n'ihe gbasara ya na-ekwu, maka na ọ na-adị mma anyịkọta mamịrị ọnụ onwe ike ịgbanwe ofu ọ bụrụ ya. N'ihi nke a nwanne m nwoke anyị achịbego ọnụ n'ihe gbasara ihe mbụ ya na-ekwu okwu egwu, ma anyị na-achị jụgo tata ugbu a na-ekwu okwu ya oge nọkịta mụ amalite ọmụ, mana ọ na ajụ chọrọ ịjụ ugbu a na-ekwu okwu ya o nwere onye ekwesịrị ịkwanyere ugwu iche ka ugwu ọ bụ nkwanyere? Ịma na ugwu ị na-ekwu okwu ya dịka ugbu a bụ ihe okenye na-akwanyere nwata, nwata na-akwanyere okenye. N'ihi na ndị Igbo anyị si na ugburu nkwanye nwaanyị jiri mụta ibe ya. Ịbịa bụrụ okenye mee maka na-egbu okenye, were ugwu nke ruru nwata jide mmasị ka nwata kwanyere gị ugwu, ịhụ na ọ ga-esi ike. Mana iwere ugwu nwata nye nwata ewere ugwu nke gị nyekwa gị, n'ihi na ndị Igbo anyị tụrụ n'isi na etu onye si debe onwe ya ka a ga-esi ga-akwanyere ugwu ruru ya. Ọzọ dị ka ibe ya, unu afụla na ọ na-adị mma ihe ọbụla ị na-eme ịchọọ ndị ọkachamara, ịchọọ ndị okenye ya bụ ekwusi okwu atụpịa ya ọnụ ka o wee yie ihe. Ndị ndị ga anyị ntị tata izunubu ihe o kwuru na ugwu bụ nkwanyere na okenye ga-akwanyere nwata ugwu, nwata akwanyekwa okenye ugwu. Mana ka o si na-adị a na-adị na-agụba otu tupu agụ ịbụọ, ọ bụrụ ya. Aga m chọpụta n'ụwa anyị nọ tata mgbe gboo, mgbe anyị na-etolite ọ ya bụ ịfụ okenye bụ nkụ n'isi ma ọ bụrụ mmiri n'isi, ịhapụ ihe na-eme gbara ọsọ ịnapụ ya bunye nri ewu nọ. Mana ọ dịzị ka onwe nnọọ ka esi wee gbanwee ihe na-eme kịta. Kedu ihe i chere na onye nwa na-ebute ụmụ ihe a niile? Ịma na ihe bịara gbanwee n'ike, n'ihi na etu ihe si adapụtazi kịta ị gaghị ama ma ọ wee gaa nara nwa agadi nwaanyị ibu obu mgbe onwe gị a ga-ebu ukwu ya agadi nwaanyị.
ihe ọjọọ bịara kazie nkụ ihe ọjọọ erikazi mezi na nwata bịa fụ agadi nwaanyị ma ọ bụ okenye bụ ibu ọ na-eni ya na ya mara ya ma ọ bụ ya gaa narị ya ibu obu o burukwotikwa ka agadi mana ana m eche na nwa ọbụla ṅụjuru mmiri ara afọ bịa fụ okenye ka o bu ibu dị aṅaa na mmụọ Chineke ga-ewere ya tinye n'ime nwa ahụ chia na okenye ndị gaa ka ịga na-ebunara ibu ahụ o bu ije nyere ya aka buru ya mgbe ọ bụ na nwata ahụ na-eje ozi mmụọ Chineke ziri ya ọ bụrụgodịrị na ọ nwere ihe ọjọọ dị n'ibu ahụ ọ gaghị emetụ nwata Chineke agbanwee ya n'ihi na nweghị Chineke pụrụ ime so ebe kịta na ihe na-eme i were nwayọọ na-emezi maka na ụwa gara aga o nwere ebe ya apụta fụ ka ihe si wee na-agasị ị na-asị ka ihe a si aga etu a na obere oge nke anyị na ga-eme ya etu a ma mee ya etu a mana ọ bụzi n'oge nke ụnụ so n'ihi na ọ bụzi oge nke ụnụ ị ga-echerekwanye were nwayọọ soro n'oge nke ị nọ na ya n'ihi na oge na-agbanwe agbanwe. Oke, aghọtara m ihe ikwu mana ajụjụ m chọrọ ịjụ kịta bụ a ga-ekwo maka mgbagbu wee hapụ ọgụ enyi ju ọrụ nke a bụ na maka ihe anyị na-atinye ọnụ isiokwu anyị tata bụ nke ha agaghị eme na nwatakịrị ga-ewere fụ okenye ọ dị ka nnọọ ihe m kwuburu n'izu gara aga o nwere ụbọchị m banyere bọọsụ na m na-eje ebe m na-eje nwatakịrị abata bọọsụ were ihe a na-ata ata nke ndị bekee na-akpọ chewing gum na-ata ya chakpakpa na-atakachi ya okenye nwaanyị nọ na bọọsụ esi nwatakịrị nwaanyị ya ihe anyị na-ata atasịsị dị mmadụ ntị ọ ihe kwụsịrị ifu ka nwatakịrị ya sụọ ụgbọ nwatakịrị na-agbọ nwaanyị ahụ nọ n'azụ ya amụta nne mụrụ nwatakịrị ahụ wepụ anya wee fụ ihe na-eme nwatakịrị a onye anyị na-agwa okwu onye anyị amụta nwunne gị nwatakịrị were ọnụ nyere m elu ihe m gwara ya bụ ị ga-emeche bụ na ebe onye ije ruru ebe onye ọsọ ruru na onye ji ga-emeche ruo ị ga-emechekwa ka nka nwechekwa ọsọ ya abịa n'ọnọdụ ha ị na-agwụ ụmụazị okwu ọgwụ ya amasị ihe ga-abụ ihe ya asa gị ihe otu si asa nwaanyị okwu mana ọzọ dị ka ibie abịa na ezinụlọ mma maka na nna bụ isi ezinụlọ otu osi kwesị ịdị nna kwesị ịdị na-agba mbọ eweta ihe ụmụazị ga na-eri ihe nna ụmụaka na nne na ndị ọzọ ga na-eri n'ụlọ mana ọnwụ nnọọ ka ihe si gbanwee ọ bụ na nwaanyị na-eweta ihe dịka obere oge ihe gbasara ugbu a kwesịrị ịnwụ ije nwoke na nwaanyị esika ugwu ekwesịghị ịnwụ ma ọ nwee ka mkpọ siri kpọọ nwoke aka n'ahịa azụ ezinụlọ ya onye bi ya ọ bụrụ na aka dị ya agịdị ọ nagara ibu na-ebu o kwesịghị ịbụ ihe agbata obi ga-anụ o kwesịghị ịbụ ihe ga-eme ka ụmụaka kwụsị ikele nna ha ekele ụtụtụ kelerezie nne ha mana o si n'ụdị nwaanyị ị na-anụ na ụdị ntọrọbana ọ na-atọrọ ụmụ ya n'ihi na ịma ego na nwoke a na-anọbi ya na chibo n'ụtụtụ ife mara nke na-eme na ọ pụọ narị apụọ chọba ihe afọ ga-eri na ọ na-abụkarị ụmụazị na nne ha na-anọ ọ bụrụ na nwoke pụwazie nwaanyị nọ n'ụlọ akpọkọta ụmụ ewe na-asị ya akwa n'ụlọ o jeriri na pụwa ịhụ dị ya na ị na-agwazi ụmụaka ahụ dị okwu ahụ makwa na ụmụaka ka ha bụ ụmụazị ewere ya na-eto ụmụazị ewere ya na-eto
na-akparịzi nna ha n'ime obi wezie nna ha si onye ọbịa na bịa. Mana ọ bụrụ na nwoke mmadụ pụọ apụtaghị ife bata imebere ihe orie ikene ya ya dị nnọọ ijekwara ọfụma ihe a ga-abụ nkata dịrị di na nwunye, ọ bụ ihe ga-akpata ụmụaka ebe ahụ, n'ihi na mgbe unu bidoro ụwa ụmụ ọngụ na nwunye gị bidoro ụwa ụmụaka ha nọghị ebe ahụ. Eziokwu dị n'ime ya kpatara ugwu ezinụlọ bụ nwoke na nwaanyị nwe ezinụlọ ahụ ji ya. Ya kpatara ọ nwere ezinụlọ ga-abụ iruo asa onye ọbịa ị gaghị anụ mgbe eziri nwoke ozi ma mgbe eziri nwaanyị ozi ha were anya na-ekwusi okwu. Nwoke si ntụ a n'anya nwunye ya mara gwa n'ọkụ ka chọta ma ọjị adịkwa ka chọrọ ebere abịa. Nwaanyị na-eme etu a ụmụ ya mara gwere ihe nne ha na-agwa ha. Ewere anya na-ezu ụmụazụ a na-aghọta ihe na-aga. Efu ezinụlọ ọ dịghị ka mmiri. Ọ bụrụ ezinụlọ tọrọ atọ udo a na-achị. Ma nwoke ngwa nke ga-abịa ịba ọ bụrụ petrol na fuel ọkụ nwoke ese m nwaanyị ife anyị hụrụ n'onye ọbịa kedu ọgwụkwụrụ ọjị dị ọjị ma ọjị nke ị na-ekwu ọ bụ nke ndị nyere ya ego nke igotere debe ebe na mkparị abatara n'ime ya. Aghọtala m ya. Biko ụmụnne m na ụmụnna m na-ege m ntị bụ ụmụ Igbo, ndị Igbo si na ekwu eziokwu na-akwụ ọtọ. Na-afụla ka o si na-egburi ọ na-adaba ọ na-aba ntị. Gụwa bụ nwoke na-ege m ntị, gụwa bụ nwaanyị na-ege m ntị. Ugwu a bụkwa nkwanyere maka na aka nri dị ihe aka ekpe dị ihe aka nri dị ihe a sị na aka nri akwụ aka ekpe a ọ na-adaba maka na ihe mere na agwa na osikapa na-eto n'ime ite bụ na nghọta dị n'ime ha. Ọ na-aghọtara dụrụ ezinụlọ ugwu ama dị nata. Biko ọrụgụ ka nna ya bụ ka nne ya bụ nne na nna ọrụgụ bụ ịkụziri ụmụazị ka esi akwanyere ndị okenye ugwu. Ndị okenye mba okenye ikwesịrị ọtakwa na nwatakịrị nkwere ugwu ekwesịrị na-akwanyere ya maka na ha na-abụ na-aga otu a na-aga onye okwu ọ na-adaba. Mana ọ bụrụ ịpụta onye mma bụ nna ikwuhe ndị kpam otu sikwu daba ọ nwere ego ekwu ya ọbụla ikwuru ọ bụrụ ya bụ iburu nke na-agba okwucha ọgwụ eze onye agwara m iburu okwucha ọgwụ adịghị eme ụdị ha. Biko ihe i kwuru ịbịa kwuo ya ọ dị nnọọ ka idere ede wee bịa, mana ọ tọrọ m ụtọ n'ọnwa afọ Igbo ka ewu o wee gosi m na ndị Kaduna o nwere anya dị ha mma mgbe ha mere gị ụdị akwụkwọ ha iji wee gbalie ya. Ekene dịrị gị nwanne m nwoke, ekene gị kenesie gị ike n'ihi na anyị ka gara atinye ọnụ n'okwu a maka na obeghị taa maka na ekwubie tata ọma ngwụ, mana ụbọchị ọzọ anyị abịa site n'ike nke Chukwu anyị akpọta onye ọzọ nwafọ Igbo ga-abịa tinye ọnụ n'okwu a maka na ka si ghọta ha nwee ike ịdị iche ka onye ọzọ si ghọta maka na nghọta dị n'iche n'iche. Maka afọ m bụ Uche, onye ọbụla bụ nke ya na-eme gịnị na-agagharị. Biko ị chọrọ ịbịa nweta anyị n'ụlọ ọrụ anyị ebe anyị na-alụ ọrụ, ma ị chọkwa ịnweta anyị n'igwe ntị, ma ị chọọ ịgwa anyị ọka ndị ụwa niile n'ụdịrị afọ ị na-azụ, ndị ụwa nụ ife ị na-eme, ndị ụwa nụ egwu ka ị na-agụ, ka ọ nwere ihe ị na-enwere ahịa dị iche iche, nwere program ị na-eme ị chọrọ ka ndị ụwa mara maka ya. Iti nweta anyị n'igwe ntị ị ga-enweta anyị na 080364396 ka mbịa ọzọ 080364396 ma ọ bụkwa ị nweta anyị na 08097991989 ma ọ bụ ike nweta anyị n'ụlọ ọrụ anyị nke a na-efe n'ikuku nke a na-akpọ ụmụ ihe dobụrụ ya nke a na-apịa apị. Ihe nweta anyị na www.procyonrtv mana ịchọkwa
onye ghọtara ka esi spell to Procyon ka spell gị na bekee ka ọ na-adaba ihe ọ bụ Procyon. ụmụnne m na ụmụnna m ndị Igbo si n'okwu ngwara ngwara ọ ya ngwara agba mbọ unu na-eme ihe a maka na asụsụ Igbo ama nchinata marakwa na isi ihe mere anyị emere ihe a bụ na anyị chọrọ ka ụmụazị anyị ada anụ asụsụ Igbo ndị nwunye anyị mepụtara ndụ ada anụ asụsụ Igbo na ndị ọzọ anyị na ha na-emekọta ife ka ha nwere ike ịmụta asụsụ anyị n'oge na-adịghị anya ị ga-afụ anyị ga-ebido ịkụzibie n'ebe dị iche n'iche n'iche dịka abịgbechi dị na ndị otu ya a na-aghọta ya ka ọ na-adaba biko oge etufu oge anyị ga-achọ ịkwapụta mana ka o si na-adị ị ga-anọ nwayọọ maka na ụbọchị ọzọ anyị ga-abịa ebe a anyị ga-akpọta onye ọzọ m ga-abịa kwuchie maka na studio a bụ studio onye kwuo gịnị uchie m ya aghọta afa m ka bụ Maazị Uchenna Ijegalu nwanne m nwoke nọ ebe a za Sir Vincent Anagwonye. Sir Vincent Anagwonye, ekele gị. Anagwonye, who are you talking to? Biko ndewo sa. Biko nenaka m ndewo. Ekele gị kelesie gị ike n'ihi na ịbịa gbalị agbali ọdụ nnọọ ka esi agbali ụmụ ihe a na-eri ndewo sa. Biko gbanụ mbọ unu na-amụke dịka kpakpando nke unu bụ aka m nwanne nwoke Uchenna Ijegalu ọ dị ụbọchị ọzọ ekele m. Nigeria,